Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Panitarano, Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Paniela, Ugumba. One never pay my Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Panitarano, Nebumeji Mali Bokanine, Wagendi Belukwarano, Walubona Sumaya, Ugumba Panitarano, Emumendi Bojia Banganga, Wagendi Belukwarano, Elimujofu, Nonia, Ugumba Panitarano, Ibobializi, Muwa Sofia, Mwezi Bomokoli na Sega, Eva Ugumba, Kwanyele Mbanyi Ugu, Kwanyele IGBOWOOD. Ihe bụ ahịa Alaba International Market bụ otu n'ime ọtụtụ ahịa dị iche iche ejiri mara ndị Igbo na Lagos State. Mpaghara anyị nọ n'ime enwe bụrụ Electrical Dealers Association dịka ahịa si daa ndị ahụ na-ahụ maka ihe ọbụla gbasara ọkụ eletrik nakwa ọtụtụ ihe dị iche iche dịka ọnụ ka ha ahụ ka anyị na-akpagharị. N'ime ahịa bụ ndị Igbo bụ imirikiti n'ọnụọgụ ndị nọ n'ahịa nke bụ na ahịa Alaba puku kwuru puku ndị Igbo nọ n'ebe ahụ na-achụrụ afọ ha. A na-esi ọtụtụ obodo dị iche iche n'Afrịka webe na-azụrụ ahịa ebe a dịka ọnụ na-ahụ ugbu a. Ya mere na ahịa bụ ahịa ndị Igbo, otu ihe ndị Igbo jiri bụrụ ọkaibe na Lagos State. Ugwumba gara ka anyị na ndị isi Alaba International Market Electrical Dealers Association ka anyị kpatụ nkata ka ha kọrọ anyị etu esi eme maka ọganihu obodo. Makano, omenala amaga mma, Ugumba Panitarano, Ngwanika Iyori anya bụ egwu. Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Paniela, Ugumba Paniela, Wagendi Belukwarano, Ibazukatarano, Ugumba Panitarano. Ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu. Ugumba Mpaghara nke a na-akpọ Electrical Dealers Association of Nigeria nwere ihe ruru shop 3,000. Otu shop n'ime ha nwere ike ọ na-azụ ihe ruru mmadụ 10 ma ọ bụ karịa. Ma ewezugakwa ọtụtụ ndị ọzọ ndị nọ n'akụkụ, ihe dịka ndị na-akwa baro, ma ndị na-ebugharị ihe, ma ndị na-ere mama put, ma ndị na-eme ụmụ ihe nrụzi ihe ndị ọzọ dị iche iche. Ifugo n'ihe kpatara ụmụafọ Igbo anyị ji na-agbaga onye ọbụla na-agbaga Lagos maka na ebe ahụ na ihe a ga-eme wee racha pịọm dị. Nke a abụghị ndị gọọmenti ruru, kama na ụmụaka Igbo anyị ji aka ha sụọ ọhịa n'ụzọ wee mee Alaba ọ dị etu ọ dị. Uche anyị wee gbaga n'okwu a na-ekwu bụ akụrụ ụlọ. Ọ na orubeghị mgbe akụ ndị Igbo ga-ebido ruo ụlọ maka akụ ruo ụlọ amara onye kparịa. Anyị jiri ohere njem mmata nwanne na nwanne anyị gara wee zute Ichie Ezeradi Ojika bụ onye isi ndị Electrical Dealers Association of Nigeria ma bụrụkwa onye isi ndị isi niile nke mpaghara ahịa niile dị na Alaba International. Onye ọbụla nọ na Lagos ama nara na Alaba nwere ọtụtụ ngalaba dị iche iche nke ruru 10. Ọ bụrụ na ịtọ ntị na ị ga-anụ ụra danda ka anyị gaa n'ihu. Igbo kenenu, Igbo rienu, Igbo zụọnụ, mụọnụ, ya gazielu unu. Ajụbụ ohere a na-asị ya gazielu ndị Igbo niile nọ n'ụwa. Ndị Igbo Chukwu kele anyị kezie anyị ekezie, ife ọbụla anyị tinyere aka na-aga. Eji m ohere a na-asị ya gazielu unu, gazielu obodo anyị bụ Nigeria. Na Nigeria anyị ga-eketa oke anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Aha m bụ Ichie Ezeradi Ojika. Abụ m onye ndu onye isi odibo Electrical Dealers Association of Nigeria EDAN na mkpirisi. Sitekwado ike nke Chukwu, mụ bụ onye isi ndu ahịa niile dum na Alaba International Market from Isana Volkswagen of Nigeria. Ebe a ka enwere Olojo Drive, Electronics, Ojo Trade Center, Fancy and Furniture, Industrial, Jeddah, Ifelodo, and rest of them. So me bụ onye isi ndu ha ka a na-akpọ president n'olu oyibo
of Alaba International Amalgamated Traders Council. Onye ọbụla chọrọ ihe dị mma ọ ga-etinye n'ụlọ gbasara ọkụ ya bi ebe a. Onye chọrọ ịdọ igbe ọkụ ji ewetara ya ọkụ a na-akpọ waya ya bi ebe a. Onye chọkwa n'ihe ga-eme tinye wee kwụkịsị ihe eji elele onye onyonyo ebe a. Ihe ọbụla abụ ihe na-eku eku bụ ndị oyibo na-akpọ fan ebe a. Ị chọrọ nke eji akwụ ego ihe n'ọkụ a na-akpọ extension ebe a. Ihe ọbụla gị bụ ịrụ n'ụlọ chọọ ka gị na-egbe eluigwe ghara inwe nsogbu ebe a ka ị ga-egorọkwa ihe a ga-eji ya ndị oyibo na-akpọ thunder protector ma nke a na-akpa trọd. Ihe niile a bụ n'ahịa. Ihe ọbụla ọnụ kpọrọ eletrik ihe enweta ya na this our section n'ike nke Chukwu. Na ihe mmepụta anyị nke ụbọchị tata, anyị na-enebanye anya na afọ one ma one nke Chief Ezeradi nọnara dịka onyeisi ndị Electrical Dealers Association. Ndị be anyị sịrị na agwa otu onye hụrụ na aghọ eke. Ya mere dịka anyị na ya na-akparị, anyị kpebikwara ka anyị nweta ọtụtụ ndị ọzọ, ọkachasị ndị okenye mbụ ndị nọrọ na Alaba ihe karịrị 10 afọ na abụọ, mere na ha ebuo na mmiri buo mmanya wee mara nke ka arụ. N'ụbọchị tata anyị ga-ejikọta mkparịta ụka nke anyị na ndị a niile kpara iji wee gosi na anyị bụ nwa amadi ọ gbakwara ihe ewu na-eri. Ihe anyị na-eme n'ụbọchị tata bụ ka anyị wee wepụta ma nke ọma ma nke ọjọọ na ihe dị iche iche iji wee mee na ndị ọbụla na-abata ga-amara na ebe a bụ ebe emedebere wee mara ebe ha ga-ebido. Sonyere anyị dịka anyị na-aga n'ihu na mkparịta ụka dị n'etiti anyị na ndị isi Alaba nakwa onye ọchịchị kpọmkwem Chief Ezeradi. Ka anyị gaa n'ihu. Purubios igwe jenga. Mgbe m ji bata ije ozi odibo a ọnụ na-akpọ chairman bụ na October 16, 2016. Mbata m ebe a ọ bụghị ike aka mmadụ, asị nkọwa ọ bụ ntụziaka Chukwu. Abịara m ọrụ a dịka onye ozi Chukwu. Ihe njiri kwuo onye etu a bụ na ahịa adịmago ọwụ na-achị ahịa ndị oru tụrụ ha chịa, ndị oru tụrụ ha chịa, ndị na-achị na-achịgide o wee zie eru na 2016 mgbe onye chichara nịpụwa a na-akpọ late injinia Chijioke Okenwa ogbughere ụzọ ma kọrọ ya eji akpọ egboro ụzọ ọnwụọna kpachega na mkpụrụ obi anya ndokwa. Mgbe ọ chichara azịna ndị Imo ya chi, ndị Imo azịna ji eweta onye ya chini, ha eji ewepụta onye ya chini nke ndị oyibo na-akpọ consensus candidate, ndị Igbo a na-akpọ ya onye mkpekọrịta ọhazuru mee ya bụ ileda anya. Ọ bịazie ọ bụrụ nwekwara nwanne anyị nwoke bụkwa onye Imo pụtakwara na nya na-apụta nke ya na nchawa aka ya ya na ndị ụfọdụ obodo dị agha eme
anyị ewezi na akwụkwọ ikikere eji achị ahịa eme mgbe o nyere ntụziaka ka mmadụ pụtara onwe ya ntụziaka o nyere bụ ka obodo wepụta ihe a butere nnukwu ọgbaghara mana iji wee mee okwu a na mkpirisi mgbe ihe a na-emezi mmụọ bụzi onye ndu ndị Imo steeti afta ka onye ndu anyị bụ Frank Nkemaka na m na-eso n'azụ design sepụrụ aka n'ọchịchị ahụ ewezi mba na Ugwumagala si na ha ji ekwo maka na ọkụ na-agba n'ọzara were ha bụ iji ngala eji mana nna nna ya andị na nna m gwara nna ntị ụmụ ndị mmụọ bụ n'ọfọ ka ọ dị na nga ike ọfọ dị bụ n'ogu na-ebu ụzọ hwa n'ezie ọkpọ onye ogu mana ka ọfọ ya etiwu mana anyị ji ihe ka ogu n'ọfọ ihe ka ogu n'ọfọ bụ emere ngịnị anyị ele anya ọbụna anyị ji emere ngịnị ewee mpụta wee sogide ndị Imo dugide ya o wee rụzie mgbe o ruru ndị isi nwe ahịa na ndị atịze ndị Imo ngwajezie na iweta mmadụ ahụ onye alọtụ ebe ọ bụ na ntụziaka akwụkwọ iwu eji achị ahịa asị anyị pụta etu a ọ dị eruzie wepụta onye ahụ a na-akpọ Nze Ignatius okwu egwu na ngwata chọma nke ya ọ bụ nya ka ndị Imo niile tụrụ mana emere ya nke na nke siri mgbe ahụ atụrụ ya ọ bụ onye izizi mgbe ịgbakwara onye Igbo ewezi ọ bụrụ na nke izizi aga nke Igbo ga na mana achọghị m etu ahụ sị ha na onye a ka anyị wepụtara ndị Imo niile dum nọ na eletrikal ma ọ daa ahịa ndị ọzọ ezukọ enye wee were ikikere a na-akpọ akwụkwọ ji echime anyị nọchite anya anyị wee nye igene juzu okwu egbu na mbụ Nze ewezi mba na ya ma jewuzi ihe ahụ mụ jee na-etu ahịa ya dị na ukomoko dị na ya na iro na asị dị na ya bụrụ ibu na-achọrọ onye jee dilipụ mkparị nwee obi umeala ṅaa ntị rụọ ọrụ aga ọrụ ndị ụka na achọma eji emenwe ya na mụnwa mechasị mba mechaa kwere ihe njikwere bụ na omere eji nwanne nwoke ụgwọ anyị eje ka anyị gbaje ọjị dịka omenala Igbo agbajere ya agbaje ọjị na nke nwanne ha nwoke ka agwa ya na ego o ji eto onye aka ya kwụọ anyị ụgwọ anyị gbara ọjị ahụ na mmanya na-ejepụtado agadi nwoke n'ụzọ ọ jụọ anyị ebe ka anyị na-eje anyị gwa ya lee ebe anyị na-eje ọ jụọ anyị be onye anyị gwa ya na anyị na-eje na nke onye dị etu a ọ maka ịkpata ego ahụ anyị azụ anyị ọtụ ọbụla maka ịkpata ego anyị ejekwara be onye anyị ji abụ onye ma mba na ọbụzi ka anyị jee ebe ahụ ka eje lụọ ọgụ mụ ụra mee maọbụ onye anyị bụ anyị eje ebe onye mana ọ bụrụ na ga-ewetu obi kwuo okwu na-eriwute obi akwụ ụgwọ anyị ji abụ onye okwu abatara n'ime njezi na ọya abụ ụdị mishọn a ka ụdị ozi a ka m ji abịa ka m jemezie ewezie nyezie m certificate of return nyezie m akwụkwọ ikikere bịazie ebe akpọpụtara m Alaba niile ha kụọ aka aha mbụ Nze Anayochukwu IG okwu egbu m nwata chọwa nke ya nke izizi na iteransa ha bịara m Alaba 1986 Jenụwarị since m batara ịma gọọmenti bụ ọ na-ehu ka mmiri nke ehuru bịa ọga nke ọzọ ehuru bịa ọga nke ọzọ ehuru bịa ọga so ndị niile gara aga gara ofụma o wee bịaruzie na anyị megidere kama ọchịchị ji asị mara anyị okwu ọ bụrụ ihe ndọrọ ndọrọ nke nwanne ya ịlụso nwanne ya ọgụ ma ọ gbuo nwanne ya wee bidozie ya kemgbe 2011 na steeti a chịa steeti ọzọ achịa and na-enwe 3 major states na EDN bụ Electrical Dealers Association. That 3 major states bụ Anambra, Imo and Enugu. Abia nọkwa ya ebe onye nọkwa ya. So since ahụ emesịrị ya anyị na-achị ya turn by turn. So ndị ọzọ ọchịrị ofụma oge o rutere ndị Imo steeti na mkpọrọ ya n'afọ 2015 mụnwa Imo steeti ka o rutere anyị eje mee election ndị Imo steeti wepụtara mụnwa n'ebe a as their consensus candidate. So e nwere ihe ndị gara n'okpuru mmiri mana anyị mechakwara dịka ndị Igbo mee anya ọ dị mma. So mgbe e mesịrị ya ewepụta maasị onye Imo steeti kwekọrịtara wepụta asị ndị mụ ihe ewee were nweta na Alaba because ọ bụ ihe ahụ gara n'okpuru mmiri because na enwe ebe ọbụla nwanne na nwanne ubi anyị enwere anya esemokwu ama ihe dị ma bụ esesi ya si dọkwa
so na ihe ụwa mbikọ dị ka marriage nya alụmdi na nwunye maka alụmdi na nwunye dị ka na-esi Abakaliki etu ọmụrụ isi hụ ọcha anyị aja anyị atatararị aja mana ihe na-esi ogo si atata na okwute dịka nsikwu mụnwa bụ onye Anambra chịchara m onye Anambra steeti achịsịara m onye Enugu chia onye Enugu chisịa ọwụrụ olute ndị Imo na ha achị pụta ya apụ ọchịchị a na-agba anyị anya mmiri a na-ebutere anyị ọgụ a ọ ga na-abụ ndị nke a chi ya hapụ ndị ọzọ chi udo wee dị na ka nọ ugbu a ọ gọọmenti wepụtara atụmatụ ahụ otu ahụ ka ọ karịrị n'ụbọchị taa mgbe ọ banyere oghere adịrị anya nnukwu nkwa ya ga-eme nke a na agaghị eme nke a maka o nwere ka mbanye esi wee dị mgbe a chụtụrụ onye nke ya nwa banyezi onwe taa na ịkụwa ya ga-eme nke a ga-eme nke a ga-eme mana ọ naghị eme ọfụma ofu ihe họọlụ anyị nọ kịta gụna owu mana ọ dịbụghị ebe a anaghị eme m ntabi ya ọ dịbụghị onye nwa gọọmenti ya rụrụ ya ajụọ m ele ihe ị ga-eme a na-ajụ ya ajụ ọ bụrụ ndị na-asọghị masị ajenda ọ bụrụ ndị Igbo asị ele ebumnobi na mmasị gị iji abịa ọchịchị a enweghị mgbe ya na ebumnobi na mmasị ma ehihie nne sọ ihe na-abụ maka ọ bụ mberede ili dike mberede ahụ ka a ga-eji ya ama ha dike andị nna m gwara m na akwa ọkụkọ na-ewe iwe na-eji nkume etiwa aka ọ chọrọ ka e were ya tiwa ewerekwana ya tiwa ọja ebi ibe aka n'akwụkwọ maka imeta aka aja ata nna m ahụ gwagwara ntị m na ijele a na-egba agba nnukwu egwu a na-akpọ ijele na ndị ya agbụ ya ji agba oku ha kpọọ oku ha agbada akpọpụta onye ji ebu ijele maka ọ bụ na akpọ oku pụta eji ebu ijele ekpọta onye dị ije ebuli ijele o buru ijele nye abụ na ijele nwa n'ụkwụ na anọ agwa enwu na adị nke o ji ebuli dị ijele apụta m agwa ya na onye na-abụ ka nwụrụ 1 otu bụ ime ka ime site na Amarachukwu ka ahịa ata ka udo dị ya ka ndị mmadụ sọ anyị ha laa na-agba n'ọsọ ma ọ bụ ịlụ ọgụ nke ọzọ anyị ewere ekpere tinye ka ndị omekome ghara ịbịa ebe ihe anyị nsogbu nke ọzọ dị ihe a na-agba agba otu nke ịbụ ọzọ ịbụ na nga anyị kụrụ bacha bụ ihe gbamgbam anyị na-eme mitin na-eruo na nke ndị otu anyị bụ eletrọniks ha rụrụ nnukwu họọlụ nwee amenities ya nweta ihe dị mmasị n'ime ya ma ndị ụlọ akụ na-aga m anya aka ha ga-enyere m aka site n'ekpere na ndụmọdụ na mmasị Chukwu ka anyị duwe anyị ebe a akụ aka asịkwa ihe a ga eji eme asị so ofu onye ajụọ m ihe ị chọrọ ime ego ole ka iji ere na ndị chiri achị ewere n'ụtụ regbu anyị so mụ nwa ele anya n'elu kpọkụ Olisa bi n'igwe wee si na ebe a sị na enyemaka anyị si na nke ya bịa na anya ga-eru ụtụ maka ma na onye Awụsa gwara na Babangida chịgbuo Naijiria chịrị ya n'otu asụsụ na Babangida chịa Naijiria n'asụsụ a na-akpọ Wanlaịtịlaị ihe o ji chi Naijiria bụ Ichie ala so ewezi asị na Amarachukwu ahụ na ga-eme ndị etu a ka ọ dị anyị wee bido kụsa ebe ahụ bido gwuo ala a na-akpa foundation dịga blọk na wee do n'ụlọ were na-abịa ka a na-arụzi ọrụ ndị ọzọ anapụta ma nke aji anyị mmamịrị ma nke aji anyị nso ka anyị ncha dị n'elu anyị emegide ya ruo taa na Amarachukwu wee ruo nke anyị nọ ọnwa ọgwọ nwoke nwaanyị anyị sịrị tụọ na peni ma ọ bụ ihe a bụ foto họọlụ ndị Electrical Dealers Association of Nigeria tupu akụrie ya. Ị na-anya ị ga-ahụ na ọ dịka ụlọ oke. Ọ bụghị naanị na ọ dịka ụlọ oke kama na ọ bụrụ na ị pụọ n'azụ ya na mgbe ahụ ebe ahụ ebe a na-anyụ mamịrị ahụ na-esi ncha nke bụ na onye nyụchara mamịrị na-agbagota na-erute n'ihu ebe a ị ga-afụ ka ọ ka na-agba asọ mmiri maka na ebe ahụ ahazighị ọfụma. Ya bụ mgbe Chief Ezeradi na ndị otu ya pụtara wee tinye aka bụ onye ibu anyị danda si na ihe aghọ n'ihe ihere na anyị ga-arụpụta ya wee mee ihe a ga-eji mee ajụọsi ọ bụ ndị one mere ya sị na ndị Igbo ndị ọzọ wee kwado ha maka na ihe metara ọfụma a na-akpọ enwa mma. Nke a gosiri na ọ bụrụ na n'ọnọdụ ọbụla ị nọ na ọ bụrụ na anyị nwee ndị ndu ziri ezi ndị ndu ga-egosi anyị ezigbote ụzọ na anyị nwa bụ ndị Igbo ga-esonyere ha. O mere na akwụkwọ nsọ mgbe a rụrụ Tower of Babel Chineke na onwe ya negatara anya sị na etu ndị a ji jiri ofu obi na ofu unu na-eme ha na ha gbachikwa ha nkịtị na ha ga-abịa gbanye mụ na ndị be m ọ kwuru n'anya ebe a onwe kụsa ha
ya mere na ọ bụrụ na enwere obi a Chief Ezeradi na ndị otu ya ji wee malite ịrụ ọrụ dị iche iche n'ime Alaba na ọ ga-eme afọ 10 na afọ 12 na-abịa onye magburu ha na mbụ agaghị amata ha ọzọ. Ka anyị na-agakwana n'elu mgbe ha batara o nwere ọtụtụ ndị na-eche na ndị a gịnị ka ha ya emenwu ha emepụta ihe ọbụla mana ọ bịazi gbazie ọtụtụ n'ime ha yarị na ha mere karịa olileanya ọtụtụ ndị mmadụ so ha gbara mbọ karịa ndị chibukwere na-achị n'ikwu maka ndị ọchịchị a this regime n'ọnụ oyibo mma asụ n'ọnụ oyibo na the achievement ha mekere ha na-akpọ mind-boggling or the overwhelming or the very astonishing. A whole lot of people in the market believe now I achieve the feat Hemel achieve. Like looking at the beautiful edifice in on here now. But no, ihe memu, but ihe ejamat. So now Mbonine Habala, one of the greatest about this hall, and also Babu don't get ime ahịa. Ilekwa okirikiri anya ebe a efu na oge mbụ ihe dịga otu mgbe afọ na ụma gara aga onye nwe ahụ abutere gị nri n'ala ebe a sị gị rie nye mana onye enye gị punishment onye ahụ akpago gị nsị ọpụrụ ịkpa gị mana taa nke amara gị na ebe a ebe ọ mere edemeghị gị nri n'etiti ebe a ị ga na-eri ya na-akpọ high table. Nke mbụ na mbụ kemgbe ha ji wee malite wee ruo taa ife a na-akpọ udo dị n'ime afịa maka onwere ife karịrị udo n'ihe niile a na-eme ọ ebe nwere udo ka a na-enwe agamnihu. Ha si na ifu na-enwere udo n'ime afịa malite ebe anyị nọ ugbu a akpọrọ EDN hall from scratch. Enwere hall dị na Really mana ọ bacha fa scrap out malite nke anyị nọ n'ugbu a wee rụsie ya je n'isi njedebe ọ bụrụ nnukwute ife ka ọ bụ onye nkwu asị m na o mekarị ihe a tụbara anya still not for anything. Ọ bụrụ na onwe ihe ọzọ sọnsọ dị si nnukwu unu onwe onye amaghị ihe ụdị unu ha bụ kịta and ebighị ego were ya eke ha ọtụ were ya ọ mba agbatara ebe a na obu umeanị o ji jekwugasị ndị mmadụ nọ ndị ji ego nọ n'ime ahịa onye jekwuru sị ya na ihe a na-arụ onye ahụ were obi aṅụrị sị ya na-etinye ego na ọ bụghị onye ọbụla ga-emenwu ya ọsọ nsọ onye nwere obi umeanị ga-emenwu ya o nwere onye ọ ga-awa ọbụrụ azụ onye isi ọ na-asị ka a ga-esi gaa naba onye ego na ya kparị onwe ya mana ya nwa n'agbanyeghị ọsụwara odi ho pride ga na-agagharị na-aya ego wee na-arụ ha ọma wee ruru ya n'ụbọchị otu ọdụ n'ụbọchị taa alụchaghị na ọ fọziri imebi ya. Nke bụ eziokwu bụ na ana m ekele Chukwu n'ụzọ pụrụ iche maka na ihe gbasara ndị ọchịchị a na-achị ịpụ apụ kịta esotu m na ya ọ bụ ife a na-akọrọ m akọrọ ka ọ bụ and nke bụ eziokwu bụ na o nwere ihe dị ka maka na ụwa ka mmadụ esi mechi ọ na-eri arịrị ndị soro Igbo na-akpụ ya regret. O nwere arịrị ọbụla m na-eri na ndị ọchịchị a na-apụ kịta a na-ekwu ihe ole ma ole ebe anyị nọ kịta ọ bụ na ibere ebe afọ 5 gara aga ma afọ 3 gara aga ebe a dị ka ebe a na-egwu egwu otu ebe a dị bụ before ndị ọchịchị a na-achịpụ abata onyere ugwu dịka otu esi mara ahịa anyị nọ n'ime because na ahịa anyị nọ n'ime ya bụ a na-akpọ ya international market n'olu oyibo. Ọ bụrụ sọnsọ ahịa a na-azụ n'obodo anyị bụ Naịjirịa, ahịa metụtara mba na nke ụwa niile ma
ma Afrịka ma Eshia ma Oceanic ma America ma South America o zuru mba ụwa niile. So ilegodi anya ihe anyị na-afụ kịta enwekana ife ọzọ ọ ife eji ama atụ ka ọ bụ ibekwa tinye ihe gbasara udo nke dị n'ime ahịa ọ bụrụzi nke mere anọkọtasị a na-agba ọsọ oge ọsọ ebe udo dị ka onye ọbụla ga-eju umeala were obi siri ike wee nọsie mana na nọdị echi maka na ọ bụla anọkọta agba ọsọ ọ ga-emetụta ndị na-azụ ya bụ ahịa na ndị na-abịa azụrụ azụrụ maka onwe ya na-achọ ebe nsogbu dị. So ọ ndị ọchịchị a n'oge nke ha ka e nwere ihe dị otu a enwekwara ihe ndị ọzọ Ugwumba maka na-epromote Ugwumba kedobe anyị ho wee na-asụ ezigbo Igbo ka anyị ọ dịghọ mma ka asụsụ nke anyị na ọ dịkwa mma ka onye ọbụla ka na-asụ Igbo a ga na-asụkwa oyibo mana a ga na-asụ Igbo. Enwezụga ihe gbasara họọlụ a bụ nke onye ọbụla na-akụ aka sị na ya bụ họọlụ magburu onwe ya. Otu ihe ọzọ bụ nke ejikwa na-ekpupụrụ ọchịchị Chief Ezeradi okpu bụ ihe gbasara CCTV. Ị mara na ọtụtụ mgbe ka ndị mmadụ na-aga na nke dibịa, na-aga na nke ndị uwe ojii, na-aga na nke ndị amụma maka na ihe m furu na amaghị m onye were ya na ọ dị ka ọ bụ onye a ma ọ bụ na ọ bụghị onye a. Mgbe ụfọdụ ndị oziọma pụta ha sị anyị na onye dị etu a na-abịa asa ahụ na enwere ndị na-abịa asa ahụ n'abalị n'ime ahịa ka ha nwee ike kpakọrọ akụ na ụba ma ọ bụ agamnihu ibe ha. Ihe dị etu a wee bụrụ ihe na-ebute ọgbaghara, ekworo, ọgụ na ọtụtụ ihe dị iche iche n'ime ahịa. Mana kamgbe ewepụtara ihe gbasara CCTV ma nke imere n'ehihie ma nke imere n'abalị agaghị na control room ọgba anya n'anwụ asịrị na okwu na ụka na inwe ihe ga na-eme enwe repọt dị agha onwe ebe anyị dabere ebe a ga-enwe gari play gari mmadụ ịdị na-adụ ibi aka n'ọnụ ọ na-agbakọ na ọ ga-abụ onye ọ ga-abụ onye. We advise the chairman is elected and the elected officers and more CCTV in the market, all over the market. So we thank God for that. It was a very successful exercise. And then after I chop it up na ọtụtụ ebe esi abata ime ahịa na gate ka a na-akpọ gate n'oyibo adịchara otu o suppose ede by the help of the chairman anyị arụsịa gate ebe dị iche iche nyesi anya ọnọdụ ebe suppose ede oge ụfọdụ ị na-abata na mbido from ebe block 58 enwere gota dị si ebe ahụ na-akwaju ngwa ya ndị mmadụ na-akwaju ndedere ahịa anyị rụrụ ya dozie ya otu ozugbo oziri isi wee dị then anyị wee bezie n'ihe gbasara ịrụ họl. Mgbe anyị bere ịrụ the họl anyị nere anya n'ebe a otu họl ochie dị abụrụ ebe suppose esi na electrical village na otu ka họl ha dị. Anyị ekwute na ga-alụ the họl ọ dị ndị mmadụ ka ọ dịcha ọ bụrụ ihe a ga-emenwu emenwu mana anyị kwasịrị chairman obi ike si ya ka ebidogoro ebido amba site na amara Chineke ebidoro ya taa ọnụ anyị ncha juru na ekene. For now Ezeradi remains the best chairman so far enwegoro except ndị ka ya dị n'ihu. Ezeradi site na amara Chineke rụrụ ọrụ dịka dike site na enyemaka ndị executive ya na ndị nọsị n'ime ahịa na ndị stakeholders. N'onwe ihe mere na line ọbụla abịa na control room awatch ya mara ihe mere ya bụ the first step ha take. Gọọmenti a negharịrị anya wee fụ na gate the major gate a abata n'ime ahịa na ụfọdụ emebisi ya na wee lụọ gate a. Mgbe gọọmenti a batara enweghị ihe a na-akpọ works committee. Gọọmenti a wee create ihe a na-akpọ works committee nke nso n'ofu onye n'ime ha mụ bụ the vice chairman of that committee, so the treasurer. So chairman wee kpọọ anyị wee sị anyị ka anyị nyere ya aka n'ihe gbasara ime ka Alaba chawapụ. Anyị na wee kpaa ewekwu okwu ịlụ họl. Ọtụtụ ndị mmadụ wee gbaa mgba ihe gbasara họl a anyị eme ka ọ na anyị eme mana site n'inye aka Chineke
and ntụkwasị obi chairman nwe n'ebe Chineke nọ and ebe ndị works committee nọ mgbe ihe niile ha na-aga ọkpọkwa nkịtị wekwa nwaanyị na-eso onye ọbụla oru mgbe o bidoro emefe akụrisia nke ochie ndị mmadụ na-asị oke ka ịfụneta ya esi wee mee o wee kwe ndị mmadụ nkwa na enwekwaghị ike ike ụtụ ewee rugide ha ọla lụchaa ya o nwere mgbe anyị bụ ndị works committee na-anọgide n'ime ahịa ọkpọ 1 AM ime abalị ebe a na-awụ deke ka eme ka shọ na ihe gara ọfụma anyị mechakwa ewe na akwụkwọ na be anyị dị iche iche ewee megide wee luo akụ ha ya gbamgbam maka ịkụ ha unu gbamgbam ịma na unu aha bụ mana ọ ga na-eju ahụ chukwu ahụ anyị kpọgoro abịa gozi anyị nke o ji eburu chukwu ehi anyị na-egwu ala ụlọ a ka anyị mara aja arụ na aja arụ onye a na-akpọ gburugburu na-agụ ada ka ejiri kọmesta wee mara ewere ebe a maka enyi nwoke oge ojii onwe jụọ m Ezeradi gịnị ka ị na-eme isi a na-achọ m ịrụ ọrụ ọzụmere ụdị ọrụ m nkọwarị ya n'ụdị ọrụ a mere anyị nọ n'ime ekwu okwu na agaghị arụcha mgbe na-adịghị anya by painting and other things and furniture maka ebe ihe nwe na-ejikwabeghị na ozi m oge onye ya wee ka m chọrọ ime ọzọ na ya ga-enye m ego mana ejecha nsị ahụ n'obodo ihụrụ nye m ya kịta ọsị nye achọkwa ya ka m sị na ohie nne enweghị ngwa na nna m gwara m onye na-eje m ka ohie nne ebe onye na-akwa mbịa o were sị na ya ga-enye m 2 million abụọ na ego be anyị eche n'ihe o ji akpụrọ nwa obere oge obe a na fon ọ transfer anyị nya bụ onye izizi kpọrọ anyị ihu wetara anyị mere ka obi masie anyị ike anyị were tinye na-enwe ego anyị na-ejikọrọ ọnụ kei wee were ya merụọ ya ka nga mgbe o meziri ya o mechakwa ya lakpuo ndị ọzọzi dị iche iche wetara ego ma obi keng gburugburu kwa o wetara ego mmiri ebuọkwa ọ bụrụ onye nke wetara ha ya mmeri anyị ihe niile na-aka obi anya nwata nwaanyị agadi nwaanyị ọ na-eji ihe mmamịrị pụtara ezi ihe apụta wee kpa anyị wee were ada 10,000 gbaghe anya were ya weta na onye na-agwa trọk bakwa aja ma ebute ezigbo akpa simenti na nke onye akpa simenti na-agba ahụ ekwe ya mgbe ọbụla m zitere ana m agba egwu ọṅụ ọ bụrụ na o butere akpa simenti bụ ya mana ọ gwara m okwu ọ sị mme ego na mụrụ m ihe a mụ na-arụ mme ego gwara maka ụtọ ego wee jere mere ndị mmadụ ụtọ anyị mụ meme etu a mụsi eme na-etu a ka Chukwu si chọọ o were jụọ m makwa ihe abụghị ego ntị a na-ahụ ya bụ ego ọtụ m ego ọbụkwa dị mpempe akwụkwọ egburu ndị Igbo esiri foto ndị nwụrụ anwụ mme ekwere maka ya wee jee maka ya aka na-eme ama na Chukwu ji egosi n'ọrụ a ọ bụ ihe ntụrụ anya ka m fụrụ ihe ntụrụ anya ka m fụrụ n'eziokwu maka mkparị ahụ a na ya nga o juru nkata maka nna m gwara na ọ bụ na ngị bụ Ugwumba TV na onwe nga akpọrọ gị ikpe ngị jeme ngị jide eziokwu n'eziokwu na Chukwukwu mana ikwukọ eziokwu anyị na-ekwu na ndị ọghara anya ji achị ịga nga ichekwa uche na aṅa ahịa chịkọrọ ya gba ehi na oji ịpụtanwu nke ọkụ dị ewe ya n'ọkụ ị na-ejere onwe nga elemena ya n'ime ọhịa na ileme ya n'ime ọhịa nwere ike ịnwụ nsị ọ bụ onye nta akụkọ obere ebe a were jụọ m ya achịnwu ndị ara ndị na-awa ara si ya mba na anyị adaghachi ndị ara na m adaghachiwu ndị ara ọtị nnọọ nya ka mụ na-achị na onye ọbụla na-achị ya na onye na-achị ndị ara agba otu iyi nsị werekwa m ya tii na okwu mmụta mgbe e jere n'ụlọ anyị nọ n'ime a sị na ahịa arụ ya njụ ahụ anyị kpatara na asị na mmụchie ọchịchị ahụ na ole nyere m pụọ na ndị mmadụ achị anachi aja ele ihe o ji ebụrụ mme ya abịa n'ọdịs wee rụọ ụlọ a and ihe a bụ izizi ndị Imo steeti ịbata ịchị ahịa na ọ bụ ha ya abịazi rụọ ụlọ o ma ihe a na-ebo mmadụ ebo ịbọfọrọ m mana maka na-ejere m ụtụtụ agwa kwara ibu ngwa mara na ya eme ya eme emegide onye jiburu ahịa eje nga a na-eje nzukọ na festival ọtụ mmụọ eme na foundation ụlọ mekwụsịzie
na electronics nye na abụ chairman n'eze na ọ bụ onye mere foundation ahụ ji anụ ga-asị m aka anyị memere mana ekele dịkwara Petron Uche Uduji dịkwara Petron John Nneji dịkwara ndị Petron ndị ọzọ sịrị ọ bụrụ eziokwu na ihe a na-ebo gị n'ihi na ndị bankị 250 million na-asị ka ọ bụ John ihe na and ode a na-egwu na ọka anya na-enwe imben odu ndị ahụ kwa n'ebe ụmụ ogbu ahụ mechakwara bom si na ndị bankị na-anụ ụlọ analizi agwa ha asị ka ọ bụ maka ihe agba n'aka a na-agba enyo were elie nna m si n'ọkwa ndị na-anụ isi ihe na-eme oke nwa n'azụ ụlọ ahụ ebute ozi ha were amara ihe eji anụ eme ndị gịrị na-anụ isi ihe ehi nwa n'azụ ụlọ ha ọ ga-erela maka ha anụghị isi ihe a bụ nnukwu ahịa ana m eje ozi ebe a dịka etu si gwa ana m eji ya ka onye isi odibo enwere ndị na-eme enwere ndị ngalaba ndị anyanwụ ka m were amaatụ na-abịa enwude ndị ahịa anyị ome onye nwudere igwe ma ana m ebu mmiri gbara motosaịkụlụ jee Leki maka ihe mmadụ nwanne nya ọ bụrụ onye nke enwudere ọ nọ n'ụlọ a na-akpọ Ichie na ọ chọrọ onye ọsụ mee eji enwude ahịa ha onye niile asị enwe nke ọkpa n'ụlọ ewere nyom ya ndị sọ na-asị ya biko na anyị na-eme akwado ọchịchị ndị ajọ ama aha m ịdị na sọ na gbaghara na onye a ọ lọta abịa ma anyị ede akwụkwọ na ụdị ihe ọ tụrụ na akwụkwọ niile ọ ga-enwe na ọ ji enwe ya mgbede taa n'ihe ya eme ụdị adị mma ha abịa mbata ya wụ ihe akpọrọ ya wụ total liberation ka ọ wụ mbata ya wụ ọ hepụrụ anyị nke pụrụ iche maka na kemgbe anyị bịara Alaba ihe na-eme na Alaba ọ gbagwojuru anyị anya mana kemgbe nwa amadi ya wụ Ichie Ezeradi Ezeoji batara ọtụtụ ihe dị iche nke bụ eziokwu wụ mụnwa wụ chairman of Imo United Forum nọ na Electrical Dealers Association of Nigeria ọ mụnwa wụkwa na onye handle Ezeradi Ezeoji over to Electrical Dealers Association of Nigeria maka ya wụ ihe ruru anyị nwa iproduce so n'ezie ọ disappoint kwa na o mere ọfụma. Ọ dị mma otu eziokwu tọrọ ibie bụ na ọ bụrụ na mmanwụ nọkarịa n'ọgbọ ụmụaka ga-agha aja anya bụ ohere adịghị anyị wee igosi ihe niile anyị mere ebe a n'ụbọchị tata mana otu ihe anyị na-ekweghị nkwa bụ na ọ bụrụ na ị gaa na UGWUMBA TV bụ nke dị na YouTube nakwa channel 280 na TSTV decoder ọ bụrụ na enweghị ya pụọ n'ezi ị ga-egote ya n'aka onye na-eri ya n'ebe a taa ị gaa na channel 280 UGWUMBA TV n'ebe ahụ igosipụtaghị ọtụtụ ihe dị iche iche bụ nke anyị na-enweghị ohere igosi gị n'ụbọchị tata. Otu abụ ndị chọọchị anyị na-abụ bụ asị naanị ọrụ anyị ka a ga-eji rota anyị gbara mbọ ka anyị jụọ Chief Ezeradi kedu ihe ị ga-achọ ka ejiri na-erota gị ma ọ bụrụ na ọchịchị ga-aga mee enumanụ okwe haza ya bụ ajụjụ anwe jụrụ ndị ọzọ maka na dịka o kwuru onye ọbụla nere onwe exam na-agba first ya bụ ka anyị jụọ ndị ọzọ ka ha jiri ọnụ ha kọrọ anyị ihe gbasara ọchịchị Ezeradi a ọ dị anyị mma n'ahụ anyị nwa bụ ụmụ Alaba International. Nna akpọ nna m ya ewere ihe maka nna m nwere ego etoro n'elu ọ sị m ọ kpọrọ m Okorie azami ọsị m ike mefu na Ezeradi nwe azami ọsị m ọ mekwara ihe m nwere m ga eji aka m were use mmiri ya mana ndị mmadụ ji na-emere m ihe dị na ya enweghị njọ ya nga edi ya ọsị na aha m bụ Ezeradi na mme ya anakọta bata n'ime Alaba na-akpọ onwe m Ezeradi mkpọkwa ya achife m aka azụma na ara abịana n'ọkwadị ndị mmadụ ya ọma Ezeradi mme were na-efe aka etu a ka ọ dị n'ọrụ a maka onye ọbụla lere onwe nlele ji apasị ihe nna aka ọ bụ na n'ime obi ma ọ na-adị nka anya eme ihe ọjọọ nnukwu ọ bụ na anya eme ihe ọjọọ nnukwu ha were n'ihe ọma mere wee zute m anyị werezie aka ha kọwa na a na-akọ akụkọ igurube afọ akpụrụ ya igurube bụ nga osirigumelu dana akpụmụ igurube ndị bụrụ nkata ga na-ama ha kpụgide akpụcha na-akọ akụkọ ya afọ ahụ ha amụ ihe ọ bụ erikọ igurube agịrị ụmụ igurube ewee kọma akpụ igurube na a na-akọ ya afọ akpụrụ ya etu a ka ọ dị n'ọrụ oge mbụ onye bụrụ chairman ebe a ọ na-aga ọ dịka ebe onye isi ndị isi akpụ na-aga
ndị nweta ndị akpa obi a na-esogasị ya ịmaghị ụdị ihe ọ dịka intimidation ọ dịka ụmụnye dị agha mana gọọmenti a batara ya nwe ụdị akụkọ ha na-agara onwe ha chairman na-aga dịka onye ọbụla sekretarị na-agara dịka onye onwere ozi mgbe a na-eme na chairman bịa na elukọrọsị ya igwe chairman okwu o nwere ike bụrụzie nsogbu ha mere nke ahụ onye ọbụla abụrụkwa na anyị bịara ịzụ ahịa mara ha ka anyị bịara ịzụ n'ahịa UGWUMBA Opurobios Igwe Ejenga asị m nye ha skọl mmasị na this government score 85%. Between 85-90%. That's what I was called. Echem na mmenya 8/10. Ana mam nu no ọbụna nwata akwụkwọ ọbụna nwere 8/10. Amakwa m ihe ọzọ ịchọzi ka onwe maka na ihe enyere onye nwe 10/10 nke anyị enyekwa onye nwe 8/10. N'eziokwu aga m enyere ha asatọ. Ịnwa na onwere onye ọbụla na-enwe ọ na-afịa ahụ mmadụ inwe akara ọ bụrụ na otu jedeme na 10 ọ na-afịa arụ inye mmadụ 10 anyị ji wee bụrụ mmadụ mana esi nye ya akara asị na o jee were site na 8 wee banye n'ite naanị 9/10 ka hapụ inye 10/10 but 9/10. Mgbe anyị batara with so many expectations olileanya dị iche iche ka ndị mmadụ nere anya na gọọmenti anyị a ga-agbanwe adị jikwa gị eziokwu gọọmenti anyị wee bata wee fụ na ọtụtụ ọrụ dị anyị arụ anyị wee bido onye bụ ọrụ wee rụgide ọrụ ahụ nke part of it ebe anyị fụ anyị nọ maka na mgbe anyị batara ebe anyị nọ bụ anọ dịka ebe ụlọ nzukọ dịka ebe a na-azụ ọkụkọ ma anyị nezie n'anya ifugo n'ihe dị iche ifugie anyị wee kwuwa ebe a wee mee ka udo dị n'ime ahịa ọṅụ ju ebe niile gọọmenti anyị were eziokwu na-aga were ịfụnanya na-aga anyị wee na-enwe nkwado pụrụ iche n'aka ndị niile na-azụ afịa ebe a ọ dị mma anyị na ndị gọọmenti because na ịnọ n'afịa ịya abụkwa inwekwara link with all these agencies of the government so we made sure na anyị nwere cordial relationship with all of them so I think everybody is very happy with us with ihe anyị na-eme what we have been able to achieve ihe ndị anyị mepụtagoro ọ dị ọtụtụ si ka nkwuwie ebe a ama m na ọtụtụ n'ime ụmụnne m ekwugasịga okwu so ka ọ ghara iwu nkwukwa mana ihe njikwa ya na anọ m n'ime the gọọmenti malụ ka onye ndu anyị si agba mbọ tutu ihe abalị ịfụ na ihe niile na-aga dịka ụlọ ndị mmadụ si wee dị and echere m na site na amara Chineke we have never failed the people. Thank you. Ọ bụ ọsọsọ ndị Imo o mesabụrụ ma Hausa ma Yoruba ma bụ Igbo nwe ahịa before o mechafụrụ onye ọbụla ihu ma onye isi ji na-afụ ụzọ ọ na-anụ n'akụkọ na-enwe ọṅụ n'ihe ọchịchị ya mere kama na ịma na mmadụ onye ọchịchị ya na-adị ire mgbe ọ na-achị ndị ọ bụrụ nwere oge ọ na-abụ ọdịadịa ndị si na ha bụ ndị sọ na-awa gidigidigidi na-achịkọ ma nke bụ eziokwu ma nke abụọ eziokwu kemgbe ndị a nọ ebe a anyị afụnuhu mmadụ ịbata n'ime afịa si na ya na-abịa achọ ahịa nke a gbara agba ma na-agbaghị agba n'agbanyeghị na anyị na-aka ma ahụ gwa onye ọbụla ihe na-ere mara na ife ahịa na-ere ọbụ ife ziri ezi weta etu o si kwesị emena maka mago n'ime ka e were ihe udo na ịfụnanya na ngọzi mara ime afịa anyị so ha ncha so n'ihe dị nwa mmadụ a mere ịfụna ndị na-abịa enye nsogbu ma ọ bụ ndị uwe ojii o ma ọ bụ ndị yi akwa amị o ma ọ bụ ihe ụdị na ụdị ọbụla ma ndị na-amapụtasị ha na-abịa ahịa ndị mmadụ taksị ihe niile eji nwayọọ dote ha n'etu o si wee kwụrụ de ndị mmadụ jikwazi ya ka ha na-eme ihe kwesị na ha ga-eme maka onye ọbụla na-eme ihe kwesị ime ihe kwesị ihe oyi eme ọ bụrụ na na-azụ afịa ruo na ya akwụ taksị mana nke ịbịazi bụ onye ọbụla kiriri nke kemgbe nwa mmadụ anọ ebe a onwere bụ onye mmabutere ime ebe a sị ya na-abịa ahịa anyị ego taksị ma ya na-abịa agbachi ihe ọnụ na onye a na-azụ nke a na-azụ nke a ọzọ ha ncha bụ ife udo wetara and ihe niile ahụ ụka mara ahụ mechiche maka ihi na anyị nwa bụ ndị ọ na-achị na-enye ezigbo ndụmọdụ na ezigbo nkwado